Igbo ekenekwa m unu, ụmụ ndị mbụ na ndị egede, ụmụ Chukwu okike, ekene m unu. Asị m nke onye na-eme dị mma ya gaziere ya, nke onye chiri ya zere. Aha m bụ eze nwaanyị Ogechi ọpụrụ iche, abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. N'ụbọchị taa eji m nkụzi wee bịa, nke isiokwu ya bụ gịnị mere anyị ji ala ụwa. Ndị bekee si why are we recarnating? Gịnị mere anyị ji ala ụwa? Ihe a bụ ajụjụ onye Igbo ọbụla kwesịrị ịjụ onwe ya. Anakwa m ekwu maka other race. Ihe m na-ekwu okwu ya bụ maka anyị nwa bụ ụmụ Igbo. Nke onye dere ya, nke onye kwesị ya, nke onye sobe ya. Anyị bụ Igbo, ọnya ka m ji ekwu okwu gbasara Igbo. Adị m ekwu maka ndị ọzọ. Ya mere ị mara na ị bụghị onye Igbo mana ị na-anụ Igbo, ọ baghị uru na ị na-ege m ntị. Ịmakwa na ị bụ onye Igbo na-eme Igbo bụ oyibo, ị ga-achakwara m. Mana ọ bụ na ị ma na ị bụ Igbo, ị sonyere m ka anyị na-aga n'iru na ọ pụrụ iche nọ n'ọgbọ. N'ụbọchị nke taa, dịka m kwuburu na mbụ, na isiokwu m bụ gịnị mere anyị ji n'ụwa. Ọtụtụ n'ime anyị amaghị maka ya. Ọnya mere a sị na onye na-amaghị ebe mmiri si bido mabụ ya, ọ gaghị ama ebe ọ kwụsịrị. Ọnya mere onye pụta ọ na-efe n'elu. Onye ị gwara eziokwu, ọ dị ya ka ị na-eduhie ya ụzọ, mana eziokwu ka ị na-agwa ya. Asị m ka m jụọ unu, gịnị mere anyị ji n'ụwa? Ụfọdụ n'ime anyị amaghị. Ọ dị ọtụtụ ihe mere anyị ji anọta ụwa. Ka m saa unu ya na o nwere ọtụtụ ihe mere anyị ji anọta ụwa, mana mkpụrụ one na one ka m ekwu n'ime ya. Agaghị m akọwacha ya ebe a. Mkpụrụ one na one a m ekwu n'ime ya bụ nke izizi bụ ka anyị bịa mezuo ihe anyị kwesịrị ime, ka anyị na-emeghe emezughị emezu. Nke ịbụọ bụ ka anyị bịa rie uru afụfụ anyị. Nke ịtọ bụ ka anyị bịa taa afụfụ njọ anyị. Ndị ụka na-agụ n'egwu sị, ị gaghị agbanarị iwe Chineke mgbe ị na-ekpuchi mmehie gị, iche na o nweghị onye ga-ahụ gị. Ị gaghị agbanarị iwe Chineke. Ị gaghị agbanarị iwe Chineke mgbe ị na-ekpuchi mmehie gị, iche na onwe ha onye ga-afụ gị. Imesie anya ifere jee n'ụlọ ụka sekpuru ana, ofu onye nwa nọrọ ebe wee were akwa kpuchie wee na-ege ntị ihe ikwuru. Ikwusi ọsị gị na-agbagharago gị, asị ọcha. Ọnya ọ bụrụ na ọ dị onye ahụ, ndị Igbo agaghị atụ n'inu wee sị na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Unu mana ndị Igbo bụ ancient people, ndị gboo. Ihe ndị Igbo bụ, ị gaghị agbanarị mmehie gị. N'ije n'ụlọ ụka efe gị mmiri nsọ, na ijere kwuo ya na ntị onye ụkọchukwu wee pụta sị gị na-agbagharago gị, asị ọcha ka ọ bụ. Ka bụ nkasi obi onye nọ n'afụfụ. Ị gaghị agbanarị ya. Ihe ndị a n'one so na ihe anyị ji anọ ụwa. Akọwatago m mkpụrụ ihe na-atọ. Nke izizi bụ ịbịa mezuo ihe anyị na-emezughị, ihe anyị kwesịrị ime anyị na-emebu, anyị na-enweghị ohere ime. Ụfọdụ n'ime anyị bụ ndị mmadụ ibe anyị n'ihi ụfọdụ ihe dịcha na agbụrụ anyị, ihe ndị anyị na-amaghị, ihe kotere anyị ụgani. Ụfọdụ n'ime ya, because evil na attract evil. Ụfọdụ n'ime ya kotere anyị ọnwụ ike, anyị anwụọ. Anyị emezu ụdị nkwa anyị kwere wee bịa ụwa. Anyị emezu ụdị ihe Chukwu zite anyị ụwa. Onye nọ n'ọnọdụ dị na nwere ohere ichighata ụwa ọzọ ka ọ bịa wee complete raise ya na mission ya o ji wee bịa ụwa. Ụfọdụ ibu ndị egburu egbu. Ụfọdụ ibu mmepe teknọlọji, civilization. Ụfọdụ bụ ihe gburu ha. Ụfọdụ nwere ike bụrụ ụgbọala ma ọ bụ bụrụ ụgbọ ọgba tubu bụ motosaịkụl na-agba n'iro na-amataghị. O nwere ike nwee ihe ọdachi ma ọ bụ ihe mberede, nwụọ n'elu ya. O mezughị ihe ụwa ya. O nwere ike ọ bụrụ na moto ahụ bụ ma meshin ahụ bụ ezuchaghị oke, o ji maka ya wee nwụọ. Onye dị one a nwere ohere ichighata ụwa ọzọ ka o nwee ike imezu nkwa ekwere n'isi oge ọ na-apụta ụwa. Ụfọdụ n'ime anyị bụ ndị egburu egbu. Ụfọdụ n'ime anyị bụ ihe nne na nna anyị metere bụ ihe kpochighara anyị ụwa azụ, maka na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Igbucha ụmụ ndị mmadụ, nke ga agaghị adịrị gị. That is the law.
onye ka m na-eji na-ekwu si na nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ, maka na mkpụrụ onye kụrụ ọ ga-aghọrịrị ya. Ya bụ nke a na-emefu unu mmiri nsọ unu na-agbaghara gị unu njọ. Ihe a bụ nkasi obi onye nọ n'ahụhụ. Mmadụ adịghị agbanarị mmehie ya. O wee bụrụ ya. Nke ịbụọ abụ ka ị bara uru afụfụ gị. Ụfọdụ n'ime anyị ihe ha ketere wee imere ndị mmadụ ihe ọma. Ha nwere obi nwanne ha na-ebe enyere nwanne ha aka. Ụfọdụ n'ime ha bụ ihe ha ji wee nwụọ ọnwụ taa bụ ọgọ ha gburu ha. Ihe ọma ha mere eme gburu ha. Enyemaka ha nyere mmadụ bụ ihe gburu ha. Ụzọ ha ziri mmadụ bụ ụzọ ọma bụ ihe kpochiere ha ụwa ọzọ. Ndị dị otu onwe ka ha si wee pụta ụwa ọzọ, a ga-akwụghachi ya. A ga-akwụghachi onye ahụ ụgwọ ọrụ dị mma. Ya ka anyị ji wee na-agụ n'egwu na-asị ụgwọ ọrụ dị mma a ga-akwụghachi gị ya gị onye ezi omume. Ya bụ na ị na-eme mma ị na-emeri ya onwe gị, ị na-eme njọ ị na-emeri ya onwe gị, ị na-eme mma a ga-akwụghachi gị ya n'agbanyeghị na ị nwụrụ na mma ahụ ị na-eme. A ga-akwụghachi gị ya n'ọdịnihu. Ya mere ụfọdụ n'ime anyị bụ ndị bịara n'ụwa ka ha bịa ripuo ihe niile bụ ihe ha soro dị mma. Ụfọdụ bụkwanụ bụ ka ha bịa ripuo ihe niile ha soro bụ ihe jọrọ njọ. Ụfọdụ n'ime anyị bịara iru uru afụfụ ha tara n'ụwa ochie gara aga. Onye abụ mgbe ahụ ị ga-afụ onye ahụ ọ dị eje ụka, ọ dị achụ àjà, ọ dị agọ mmụọ, mana ihe ụwa dịrị ya na mma. Gị nwa bụzi oke ije soro nyanwa bụ ngwere bịara ụwa ije daa mmiri, ahụ wee kọzie nya bụ ngwere. Gị nwa bụzi oke ahụ adọrọ gị mmiri, oyi atụgbuo gị, maka na akara aka dị iche iche ma onye buru nke o buru wee bịa ụwa. Ya mere onye soziri ibe ya. Anyị niile bụ akara aka dị iche iche wee pụta ụwa. Ụfọdụ n'ime anyị bịara iru uru afụfụ ha. Onye bụ na nke ọbụla ha na-etinye n'aka ọ na-agaziri ha. Ị na-enye anyị si na ọgwụ ọnụọgwụ ije gwọọ isi gị atọ. O si na akara aka ihe ụwa na-esi na chi wee na-adị mma. Otu a ka ọ dị n'ụfọdụ n'ime anyị. O nwere ndị bịara ụwa ịta afụfụ. Yes, ha arụsị onye ọzọ anataghị ya rie. Onye anazụ onye ka m mejọrọ akwa ya ka m ji na-agwa unu chọba n'ochi ụwa unu. Ọ na-achị uwe unu ka unu ya esi wee correct ya mistake ihe ọbụla na-eme unu na ndụ a. Onye chi ya dị na mma ọgwụ agwara agwa adịghị atụ ya, mmadụ adịghị akpọgbu ya, mmadụ adịghị eji ọgwụ gwọgbuo ya. Onye ya na chi ya dị n'izu, onye ya na mmụọ ya dị n'izu, onwe ihe mmadụ mere ga-eri ire. Olee sọ na ibu evil n'ime gị, because evil attract evil. Ihe ọjọọ na-akpọbata ihe ọjọọ. Ya ka m ji na-ezi ozi ọma na ọ ya ha akọ m n'ọnụ, mara chi gị mara chi ụwa gị. Onye a bụ ihe niile ahụ ị na-achọ. Onye a bụ isi ihe niile ahụ dị ihe dị mma ị na-achọ. Ịchọta ha ya, o nweghị ihe ọbụla itinyere aka na-agaghị agaziri gị. Ọ ga-agazi. Ebe ndị ọzọ na-eje n'ime ya gafee, ị ga-agafe ya ma ị mara chi nke gị, mara chi ụwa gị, mara mmụọ kpọpụtara gị ụwa, mara mmụọ iji akara aka ya wee bịa ụwa. Ya mere na ụfọdụ n'ime anyị pụtara ụwa ka ha taa afụfụ. Eme enume ọ gaghị adịrị ha na mma. Ya bụ gị nwa bụ pastọ na-ewesi taịm gị n'isi onye ahụ bụ akara ọjọọ wee bịa ụwa. N'ihi omekata o mechara, maka mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Iketa ụmụ mmadụ gbukpọọ ha nke ga-agaghị adị n'iru gị. Ya mere maka ndị na-akpọ oge ọmụmụ ka unu marakwa nke unu ya na-akpọ. Ndị na-akpọ akwarị mana nke unu ya na-akpọ na ụfọdụ bụ anya ha sọrọ ihe ọma. Ụfọdụ ha ketere nwoke ma ọ bụ nwaanyị ibe ha kechie ya afọ na ọ ya ha mụ nwa. Esi m na ọ pụta n'ụwa nke a na ọ ya amụ, ọ ya ha amụ, ọ bịara ịkwụ ụgwọ njọ ya. Ụfọdụ n'ime anyị bụ na ihe ọma bịaruo ha n'ihu anataghị ya, maka na anya ha sọrọ ihe ọma n'ụwa ochie. Ha pụtazie n'ụwa ha sị gị na ihe ọma ga-emere ya. Mba, ụdịrị ndị abụ hazi mmadụ ụzọ, onye a ji ebe a o mechie ụzọ ahụ. Onye abụ ụgwọ ọlụ dị mma a ga-akwụghachi ya nke ọbụla ị rụtara. Ya mere n'ụwa onye ọbụla na-eme nke ọ na-eme, isi na ọ mmadụ ka ị na-emeri ya, ị na-enye onwe gị nsogbu. Ime mma imeri onwe gị, mebe ọgọ, mebe ihe ọma, bibe ndụ dị nsọ, n'agbanyeghị ihe na-enweghị onye na-afụ gị, n'agbanyeghị na-enwe onye na-akwụ gị ụgwọ. A ga-akwụghachi gị ya. Akwụghị gị ya na ụwa a ka ya akwụ gị, because gịnị? Ụwa ka dị, ụwa emebibe, ụwa anaghị emebi. Anyị na-anwụ, anyị na-echiyata. Anụ arụ anyị fọrọ ọbaghị uru. Ọ bụrụ na ọ nọcha ike egwu ya ọ pụọ, o mebie, ọ dịkee, mmụọ ka na-agakwa. Ime mma imeri onwe gị, ime njọ imeri ya onwe gị. Ya mere ụmụnne m, ya dịrị unu mwute na nkụzi ma na o tere aka tata. Ọkwanụ ka o si wee dị maka na ụfọdụ n'ime anyị amaghị ihe anyị ji anụ ụwa. Ọnya ka eji asị mmadụ jee chọọ your root, jee chọọ mgbọrọgwụ ji ndụ gị, jee chọọ foundation gị bụ ntọala, jee chọọ ya. Ọ bụrụ na onye ahụ chọta ya, ọ ga-aghọta ihe a m na-akụzi tata.
na enwere ụzọ ihe n'atọ m kwuru taa eji maka ya wee na-abịa ụwa. Nke izizi bụ ịbịa mezuo ihe mmadụ na-emezu n'ụwa mbụ gara aga. Ụfọdụ akọmpliti ha ụwa ha, ọ bụrụ ofu ihe ma ọ bụ ihe ọzọ bụ ihe mere ka ha nachi ya ụwa azụ wee nwụchuo ọnwụ. Ụfọdụ n'ime anyị bịara iru uru afụfa ịta n'ụwa ochie. Enwe ndị nọ na-akwụba aka ha ọtọ na-edebe ihe niile edere n'iwu, mana ọnọdụ ụwa adịrị ha mma. Ndị dị otu a ya atụ n'unu mwute, a ga-akwụghachi unu ya bụ ọrụ ọma ahụ unu rụrụ. Ndị ahụ bụkwa na ọ masịrị na ihe ọjọọ ka ha ga-eji wee hiri isi, a ga-akwụghachikwa unu ụgwọ dịka ọrụ unu si wee dị. Ya mere onye mere mma mere onwe ya. Ekene m unu ụmụnne m. Ọ bụ na ihe m kụziri na enwe ka o si wee gbagwoju unu anya, unu ezitere anyị ozi n'akara ahụ anyị ga-edepụta na ihe onyonyo anụ a. Unu ya ezitere anyị ya na WhatsApp, unu akpọna m akpọ. Ekenekwa m unu ọzọ. Asị m unu ụmụnne m, bikonu unu kụba aka unu ọtọ, maka na onye nwụrụ anwụ ga-abịakwa ụwa ọzọ. Imegode anwụ ịka ya echi ya taa ọzọ. Ọ bụkwa nna gị nwa na onwe gị na-arụ ọrụ ọma, ịka ya eri uru ya, ma ọ bụ ori na iribeghị uru ya kịta, ịka ya eri uru ya na olileanya dị. Ọ bụkwa anụ na ị na-eme ihe ọjọọ, sepụ aka na ihe ọjọọ, maka na ị na-emebi jenereshọn gị. Maka na gịnị? Ị gaghị agbanarị mmehie gị. Ka bụ ozi ọma nji maka ya wee bịa taa. Ekene m unu ụmụnne m. Asị m nke onye na-eme dị mma ya gazieri ya, onye na-eme nke ọjọọ biko wepụ aka na ihe ọjọọ n'oge adịrị. Ndewonu. Ihe ọma mere unu. Eze nwaanyị ọpụrụ